biko iburu onye Igbo achọm ka nkọtụrụ gị otu ndị nna anyị si kwenye ha si kpere Chineke ọwụ n'iwu onye Igbo isi n'iwu onye omenala. Ya ozi nwanna B.A. Orji dere ndị Igbo onye abịrịba asị gị ozi nwanna Paul, Timothy, James na Johnson ndị etela village ha dị far. Ana m ekwu ozi onye abịrịba dere ndị Igbo. Onye abịrịba agaghara anya ọgụ onye mba gwa anyị eziokwu. Na nke mbụ aga m agụrụ ya ala akwụkwọ. Nke mbụ sị na ndị ofufe nsọ otu chi na ha kwenyere n'otu Chineke kachasị ihe niile elu. Onye ha abụọ na-akparịta ụka iru na iru na-enweghị onye nọ n'etiti anyị na ha, Chineke. Na ndị Igbo kwenyere n'otu Chukwu kachasị elu, onye anyị na ya na-akparịta ụka iru na iru na-enweghị nọ n'etiti anyị na ya. Achọrọ m ka mara na nke mbụ la ndị Igbo ekweteghị na Chineke dị abụọ. Anyị kwetere n'otu Chineke, mana anyị kwenyere na enwere amarachi ndị ụzọ asaa nke m na-arụtụ aka n'ihe onyonyo m kwa ụbọchị. Amarachi ahụ enwere kamalụ, enwere ala, enwere imo mmiri. Ọ bụghị isiokwu ma achọghị m ijeghe. Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ nkwenye. Iburu onye omenala, ndị omenala kwenyere ihe ha kwenyere tutu ndị ọcha abịawo. Ndị omenala kwenyere n'otu Chukwu kachasị ihe niile elu, onye anyị na-akpọ ụka iru na iru na-enweghị nọ n'etiti anyị na ya. Na nke abụọ, anyị kwenyere na Chukwu enweghị nne ma ọ bụ nna, na o ji aka ya dịrị n'onwe ya, na onweghị mbido ma ọ bụkwa njedebe. Ka anyị na-aga na nke atọ. isi ozizi omenala Igbo bụ iwu nke akọla uche. Enwere iwu ala, enwere iwu ọfọ n'ogo, enwere iwu akọla uche. Iwu akọla uche na-akọwara gị na ihe ọbụla iwu akọla uche akọghị ilu uche gị na-agwa gị na ihe ọbụla i mere mmadụ na onwe uche ile eme onwe ncha. Ihe ọbụla ile eme mmadụ gị burula obi n'ime onwe gị site n'ụbọchị ị na-ele oju ọfọlọ onwe gị ka ile eme ya. Ọwụ na ihe anyị na-eme onwe gị dị gị ụtọ, mara na ọ ga-adị obi tupu gị atọ mmadụ mbọ buru ụzọ tụọ onwe gị mbọ. Nke anọ, ya sị na mmadụ ekwesịghị uru otuto dịrị naanị Chineke nye mmadụ ibe ya. O nwere otu esi ekele mmadụ, o nwere otu esi adara mmadụ n'ala. Ị gaghị adara mmadụ daa aka ọ ga ya ji ndụ ya. O nwere ndị nọ n'ụwa ugbu a oke gbafere ụlọ ha vụrụ fon kpọ onye dị taa. Ijizi ụjọ ị ga-atụ Chineke la-atụ mmadụ ibe gị were ndụ ya ranyere aka mmadụ. While onye ahụ nwekwara mkpaki ya, ọ gaghị ahapụkwana nke ya gba okenye. O ji ọfọlọ ekwu. Nke anọ ya sị na a ga na-edobe ihe ọbụla gbasara omenala Igbo nsọ oge niile. Nke isii ya sị na mmadụ na Chineke ga na-akparịkata ụka ụbọchị niile nke ndụ ya. Kedu mkparịkọta ụka gị na Chineke? Na-aga ịhụ Chineke anya, onwe onye ga-ahụli Chineke anya, onwe onye ga-apụtasị na ọhụtụle Chineke. Ị gadịghị asị na Chineke nwoke ọ nwaanyị, ọ mmụọ a na-ahụ ya anya. Kekwuna otu ihe gị na-anya ya na-ahụ anya, otu gị na-asa akpọ ụka ọ site n'ime mmụọ ebe a Chineke bi. Ojọfọ sị na Chineke kechere ihe niile o kere n'ụwa, na ihe niile ọ kacha hụ n'anya bụ mmadụ, ya ebiri na mmadụ. Ubi na-adịkwa na ụcha Chineke a na-ebi ya. Ubi ahụ ghara ekwe, ọ na-ara ahụ ya ekwe, ana mgbe ọ wụrụ okpere ya esu mgbe ya bụ ekwensu hapụkwa ebe ahụ. Na gị na Chineke ga na-akparịkọta ụka were obi gị n'ime. Ị ga na-akpa ezi agwa, ị ga na-ama ezi ihe, ị ga na-akwụwa aka gị ọtọ, elu ule ala lee. Ndị Igbo lebe aga ịga ọfọ akwụwa aka abụọ, saa ya oke, gbara ụkwụ ọkpọrọ. Otu anyị na-ebi ụwa, legide anya n'elu, oke kekere ọbachi dị elu, anyị anaghị emechi anya achọ iru Chineke. Ọ ebe anyị na otu a mechie anya tupu anyị emepe anya, ndị ọcha werele ihe ọma anyị. Ọ ihe ji taa anyị. Nke 7 ya asaa ya sị na mmadụ agaghị na-eso ndị na-agba izu ọjọọ nakwa ndị na-eme ihe ọjọọ, ma ọ ga na-emeso mmadụ ibe ya dịka ọ na-achọkwa ka emeso ya onwe ya. The law of karma. Ihe anyị mere mmadụ, what goes around, meso mmadụ ibe gị dịka ị na-achọ ka emeso gị. Ya sị na mmadụ ga-eji obi dị ọcha
na ịkwụwa aka ọtọ jere obodo ya ozi. Ọ sịghị ịrụ ụlọ na Amerịka, jere obodo gị ozi, maka na charity begins at home. Ka m kwuokwe ya ọzọ, you cannot be a good Nigerian and be a bad person in your community. It's not possible. You can't be bad in your community and be a good Nigerian. In other words, if you want to be a good Nigerian, you must start from home first. If you're a leader, you want to give position, trace them to their house first. Trace them to their home. If they can fix their home, they can fix the community. Ibe were onye lọrọ chụlara nwunye ya na-alụghị nwaanyị, madịghị ihe nwaanyị, ọ naghị emechili okwu ụka. Kedu ihe mere o ji iji chee na ọ na-eme ndị Igbo chichi prince ashi imeze iche ha chichi prince akpọta gị nwa mbọcha a na-eji prince enye gị responsibility ga amata wala ịghọla dị mkpa. Ndị Igbo etela ịma ihe ka anyị na-aga. Nke asatọ ya asị, okay, nke asatọ ya nke sị na mmadụ ga-eji obi dị ọcha na ịkwụwa ya aka ọtọ jere obodo ya ozi. Nke itoolu ya sị na ndị na-eme omenala na ha ga-na-ezonarị ịbọ ọbọ maka Chineke nwe ọbọ. Mgbe ndị Igbo ka na-eso otu Chineke si kee ha, ọwụ ndị mmụọ na-ekpere anyị ikpe. Ya ogi mere ihe a gasị mba ịdị sure mgbe abịaka ga nga iru ngo ga kwuo ya oke isi gwa anya ya bụ mmadụ. Onye aha mara na de Thomas gara ebe ahụ last week la ọ gachara lọta nwụọ iji nkwapụta ya ọnụ maka ọ gachi ga-arụ kwụsị maka ọ ga ebe ahụ iwu ọwụla otu ọwụla ndị nna na isi kpebia iwu aha ama ya anaghị ịgbanwe ya maka na ọgụnwa. Mana mmadụ mee iwu dịka mmadụ ha iwu, mmadụ mee iwu ahụ metụta ya ma o metụta onye ọhụrụ n'anya ya bịa emewe ka eme ya amend. Mana Mike Ejeagha ochie dị ka ọ nọ 93 years ugbu a, ọ sị gị ga-ejipụla maka na ịhụrụ mmadụ n'anya were ihe ruru onye ọzọ nye ya. Ọ wụ meka akụkọ o ji kọọ akụkọ ahụ. Onye eze ekwere maka na ọ hụrụ nwa nke abụọ anya were ihe ruru ọpara gị nye nwa nke abụọ, nke ọpara ju ogo nke ọzọ anwụ arịọwakwa ya. Ọ Ojofọ na-ekwu. Nke iri ya asị, mmadụ nwere mkpụrụ obi nke na-adịghị anwụ anwụ na ntị nke a metụtara reincarnation. Mmadụ nwere mkpụrụ obi nke na-anaghị anwụ anwụ nke na-abịa ụwa ugboro ugboro. Ndị nna anyị si ụwa m ụwa asaa, asị m ihe nna m gbara m. Nna m ga-atụrụ machi onye na-amaghị onye nwe akọwara m onye nwụ. Naanị m ga-akọwara onwe m onye nwụ maka n'ime onwe m ka nzọpụta m ga-esi wee bịa. Ọ ga-adịrị ndị God religion na mmanụ ụwa niile. Nke iri na otu ya sị na n'isi ije mmadụ n'ụwa bụ ịchụ ụzọ ga-eji tozuo oke n'ime mmụọ. Itozu oke n'ime mmụọ ịkwa na ọrụ ịlụrụ ụwa. Maka na isi ije mmadụ n'ụwa mbụ ịchọ otu ọ ga-esi mee ka ebe a dị mma karịa otu ọ dị ya nwa abịakwute ya. Amụghịrị ụlọ aja arụ ụlọ blọk gagakwu blọk hụrụ ụlọ elu. Mana mgbe ị na-achọ ime ihe ndị a emegidekwele mmadụ ibe gị, etinyekwana aka n'ihe ọjọọ. Mike Ejeagha sị ga emetekwala ihe wee imeta mgbe nwụchara ala ụmụ ya basị ha na mpa ha metere nke a. O nweghị onye kacha ewechi mpa iwe na onye gara nụ ajụjụ asị ala ọ ihe mpa ya metere ka ya nwa bịara na-ata ahụhụ ya mgbe ọ dị ndụ. Ekwuole m ya na mbụ sị o nwere ihe mpa gị metere na ndụ gụwa gara irikwụkwọ ọrụ ya na ndụ ọwụ spiritually. Maka iwe gị ya spiritually kwuwere okwu ancestral cause. Onwe n'ihe dịka ancestral cause ndị Germany kwesịrị na-arịa ancestral cause karịa ndị Igbo maka ihe ndị nna nna ha mere ndị Jewish Holocaust. Ọ ga-adịrị Igbo ma anyị nwa ama akụkọ kpama agwa ka ị hapụ ịnwụ ụchụ. Lemekwe n'anya ma ị nwere ọtụrụ nke ụwa mbụ gị ga-ememekwe n'ụwa nka maka ịbịa ụwa ọzọ gaa nọrọ n'ọnọdụ dị elu ka ihe wee dịrị Igbo la mma. Ihe nkọwa ka fọrọ mana unu ga-enweta obere ndidi. Igbo mmanụ